ichie ọjị ka m ji n'aka Chukwu okike ọjị bịa tọrọ ọjị ise ọkwa ihe ka nna ya n'ọjị a sị m unu bịa n'anụ ka a na-egbu n'elu ibe ekwe unu na nkwa ka a na-emeta n'ihe ọma mere n'ihe ọma mere na unu mere ihe ọma wesị ka ikene unu ekele unyere anyị iwe agbafuwe mmiri ọ dịrị izu aka njisi ka anyị unu ekene maka a sị na-ekele ebite na nke na-ewe n'ike wee ma ọzọ wee na-asị unu ka unu bịa kụ nta ọjị na otu ka anyị bụ ụmụ unu ka anyị taa n'ibe ma nke mkpete ma nke mepetere ebe unu na-ababezie n'aha ndị ichie na ndị a ise eze ngene nne m ọ gazigo Adaugo ọ gazigo eze mmụọ ọ gazigo anyị si iwe ọma ya ka a na-ayọ ịhụrụ ka orimiri batagoro orimiri ọrịa abata gaa si iwe ọma mere onye gbata ọṅụlụ mmiri ndụ anyị si iwe ọma mere ma ọ ga-abalị eze mmụọ daalụ ọyịla ọjị ka nji ọ ya bụla ile mmanụ ahụbụla anyị n'unyi ya na-agọzi anyị na-eke n'oyi na agwa na nkwọ ise mfe ngozi anyị olu nke na nke nyere olu nke rita kwọwa mmanya ṅụọ mmiri ọkụ na-eke ṅụọ n'oyi ṅụọ n'ala ṅụọ na nkwụ abịa naanị Igbo na-azụ iwe ọma na-agbafugo mmiri na ihe ọzọ a na-ayọ bụ nnukwu ego eji agbata na alụwa ụlọ agbafugo mmiri ihe ọzọ anyị na-ayọ bụ nnukwu ego anyị eji gbata na wee lụba ụlọ onye bụ anyị ya na ha chọrọ ga-emebezi investment mụtawa nwaanyị mụtawa nwa nyewele ndị mmadụ aka onye ka anyị na-ekwu ise ọzọ ka anyị yọrọ ya ọgbọ ya eme ya ise gbata nkwụ ọcha si nọ ndị ichie ka ya bụ eze nke n'ọbịa na-eme a na-eme ndị ichie na-agbalị ọnụ anyị si iwe ọma ya batara na iwe ọma ka na nkwụ ọcha ka iji nkwụ ọcha ka anyị gaa ṅụọ nkwụ ọcha gaa ṅụọ ya na eke gaa ṅụọ n'oyi gaa ṅụọ n'ala gaa ṅụọ na nkwụ abịa naanị Igbo na-azụ iwe ọma mere ise ise Mkazali egbe na ọkụ Sagomili.
asaghị n'ọkụ meziwe ọbara gharịgharị n'anya ka ya bụ eze nke ọrịa asị na eze nke n'ọbịa na ọ na-enye ndị ichie ebe nne ya nri ọ iwe ekwelu na nkwa ekwelu na nkwa na iwe bata isi onye ọcha daa na a ga-enye ndị ichie ma nyekwa ọra nọ na be nne ya iwe so onye bụ isi onye ọcha batala ọ dala a wee na-enye ndị ichie iwe gbafuo mmiri si ọra bata ya ṅụọ mmiri na mmiri na-agba na be nne ya ọbịa si na ọnya batara si dịka ekwetara wee nye ọnọdụ na ngwulube ile ọnwa na ọ ya edozi iwe emebiri emebi na ihe ọbụla emebiri emebi na ngwulube ile ọnwa na ya bụ ọbịa ya edozi na ọ ya ewetara iwe ọma na ngwulube ile ọnwa na iwe ya bụ ọbịa kwuru